Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mmụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụọ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe dọkịnta gwara Nonso na mgbịrị afọ Ejike elela ure n'ihi ihe ahụ o riri. Dọkịta gwara Nonso ka ọ gbaa mbọ nọrọ Ejike nso n'ihi na o nwere ike ịnwụ mgbe atụghị anya. Ejike gwara Nonso na ọ bụ nri Chinwe bunyere ya butere nsogbu ahụ. Ọ gakwara n'ihu kọrọ Nonso na ihe o jiri zie ozi ya bịa bụ ka ọ mara ihe gbasara ndị niile ji ya ụgwọ. Ọ kpọrọ ya aha ndị niile ahụ wee gwa ya ka ọ gbaa mbọ hụ na ọ natara ha ego niile ha ji ya. Ọ gwara ya na Ọbịageliakụ adịrị ime ọnwa 8 na o nwere ike ịmụ nwa mgbe ọbụla. Ọ dọrọ ya aka na ntị ka mmadụ ọzọ ghara ịnụ ya wee ruo na Ọbịageliakụ amụọ nwa ahụ. Ọ gwara Nonso ka ọ gbaa mbọ hụ na ọ kpọlatara Ọbịageliakụ n'ụlọ ya mgbe ọbụla ọ mụrụ nwa ma rịọkwa ya ka o were Chinwe ka nne ya n'agbanyeghị omume ya. Ka Ejike kwuchara nke a, Chinwe wuchie. Mgbe Ejike lere anya hụ Chinwe, ọ gwara Chinwe na ihe ọ chọrọ ka o mere ya bụ iwere Nonso dịka nwa ya, mana ọ bụghị ihe ndị ahụ ka Chinwe chọrọ iji ntị ya nụ. Ejike kwuchara nke a wee kubie bụrụ onye nwụrụ anwụ. Ọnwụ Ejike wutere Nonso nke ukwuu n'ihi ihe niile o mere ya. Chinwe bechara akwa buru ozu di ya bulaa obodo ha maka na ndị okenye kwuru okwu sị na ihe a ga-emere onye nwụrụ anwụ bụ ịgba mbọ hụ na etinyere ya n'ime ala. Ka o mere izu 4 erichara Ejike, Chinwe malitere gwawa ndị mmadụ na ọ bụ Nonso gburu di ya. Ndị obodo tiri mkpu mgbe ha nụrụ ihe Chinwe kwuru wee sị na ha ga-achụpụ Nonso n'obodo ma ọ bụrụ na aka ya dị na ọnwụ Ejike. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ abụ ụwa dị omimi. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndeewo.